Igbo bụ Igbo, abụ m Maazị Nnaemeka Nlebedim nwa anaghị eze. Ọkwa achọba isi ọchụ aga n'ụzụ maka na ewere ihe eji akụ nkọtọnkọ kụọ nkọtọkọ ọghọ ọnụ nwa ọgaranya chi ọzọ ọ na-ana ikpo ego. Igbo asị na ji na abana anaghị azọ ihu ọba maka na anaghị eke nnukwu ji na-azụ ọba. Mmemme iru ji bụ ozuru Igbo ọnụ maka na ọdịbendị na-adịghọba ibe ha bụ ogirisi na-agba mme. Ọba ji festival ga-adị ma ọnwa nke 9 a anyị nọ n'ime ya dị na mkpụrụ ụbọchị 23 na Alex Ekwueme Square dị n'Awka. Ọ bụ na mmemme a ka a ga-egosipụta njirimara Igbo dị iche iche, egwuregwu Igbo dị iche iche, egwu Igbo dị iche iche, nri Igbo dị iche iche, mbem nakwa ihe ndị ọzọ mere anya Igbo ji wee bụrụ odogwu maka na ọ bụ mbọsị ndị nwe nta ka ha nwe mbọọgụ dịka nne, nna, nwa ikorobịa, nwa agbọghọ na ụmụaka dịka nwaafọ Igbo ebu nakwa onye ihe omenala Igbo na-amasị. Ekwekwana ka a kọrọ gị Ọba Ji Festival akọrọ maka na onye ji oriọm marakwa na onye ji nnekwu ọkụkọ ga-agbakarị ya n'afa. Igbo bụ Igbo, ka ọ dịba ụbọchị ọba hụrụ ji ka ọ kee, ya bụ ka ọ dịba n'Ọba Ji Festival nke ga-abịara gị n'ọnwa a dị na mkpụrụ ụbọchị 23. Chere m ka m bịa abụghị ịgba ọsọ ka ya bụ egwu mgbafọrọ tata dịbazi ụbọchị oti ịgba ga-akwa nne. Igbo bụ Igbo, ekene m.